Mgbe nye nke ọ na-eri ya na-asọ mmiri amabere eziokwu eji ike obe agwa ya bikwa elu nwaanyị agaghị eji ike obe agwa ya bikwa elu nwaanyị agaghị eji ike obe agwa ndị enyi ya bikwa elu nwaanyị agaghị eji ike n'oriri m chukwuru adadị arọbụrọgụ uri mmanwụ iro atịrịbe ekpiri ebe o ji eje ọrụ ejide gbagotebe mbata na akwụọla onye mbata lụbie nkiri ekpiri agaghị wee jụrụ ese ndụ na ndụ adịkwa ezinụlọ maka nna ajụ ese dịzibe adịkwa ebube dị ikike na nwa mmiri na ama anwụ na akwụọlaba ahụ esikerebe ike chukwu na ndị a na gbatalụ m obi na-akpọ si agụgụ na mmanwụ ma bidugwu egugwe na ọnụ ọba m etu na-agụ n'ugwu ti gbatalụ m obi na-akpọ ka jụba ibe aba m kedu ibe ndị